Igbo ekele m unu anya bịakwala ọzọ na tata n'oge isi mbido tata ana m ewetara unu mgbasa eziọma nke Chineke na onyonyo a ọrụ Igbo niile na-ene m anya ugbu a site na mba niile ma na Naịjirịa asị m ya dịrị unu mma ka ezigbo mmiri zoro unu ihe ya eri unu apụtakwala mana ihe unu eri ya apụta n'aha Jizọs. Before tupu ebido m oziọma ama achaka ebe ọbụla ị nọrọ ka ihulata isi na ekpele. Heavenly Father, we thank you. Ekele m gị Chineke. Anyị akpọkọ onwe n'oge dị ugbu a sị ka ị bịa were ọnọdụ ihe nke anyị na-achọ ime na ozi nke anyị na-achọ ikwupụta ka ị bịa gbaa ụba ka amara gị bịakwa rie nne n'ime anyị na nghọta n'elu na ọmụmụ ife ka ife niile anyị ekwu tata bụ nke ya amasị gị takwa were ihe nke ga-emejupụta bịa na mmezu na ndụ ụmụ gị dịka mkpeleva ekpere n'aha Jizọs onye nwe anyị, amen and amen. Dịka m kwuru na mbụ, ana m ekele ndị na-achịkọta nzukọ a nnọkọ a ndị a na-akpọ ndị isi mbido TV. Tata ana m eweta okwu m na ihe nke m kpọrọ breaking curses n'oyibo na n'asụsụ Igbo a na-akpọ ya mbibi ọ mmebi nke abụmọnụ, mmebi abụmọnụ, breaking curses. Ụmụnne m na Kraịst gekwenụ ntị. Ọ eziokwu na Jizọs abịago nwụọ ọnwụ n'elu ebe maka ihi nje anyị, mana enweghị ibe ntị ka m gwa unu. Jehova ya agbaghara gị njọ gị, mana mgbe ụfọdụ the circumstances dịka oyibo na-akpọ ya, mgbe ụfọdụ anya da agbanahụ ya. Ị ga-enere olile ihe ọjọọ ọbụla mmadụ mere, ọ ga-eri elile ya. Eziokwu agbaghara gị mana elile ị ga-eri elile, ọwụ ihe ọma ị ga-eri elile, ọwụ ihe ọjọọ ị ga-eri elile ya. Na ị na-eri elile ihe ọjọọ ị mere apụta ahụ na Chineke ahụhụ gị n'anya, kama na ọ ihe dịgidere adịgide. For whatever a man sow, he shall reap. Bible did not say he will not reap. But ihe a na-ekwuzi iwu ọbara Jizọs, ọnwụ Jizọs nwụrụ n'ebe o megidekwa ife niile eziokwu, o megidegị ya. Onye ga-enye ohere ịwụ nwa Chineke ma ọgwụgwọ onye nke ga-anọ n'akụkụ Jehova n'eluigwe oge nwa. Mana n'ụwa a, ihe ọjọọ ọbụla mmadụ mere ọ ga-eri elele ya. Na enwere ihe ndị nna nna anyị ha mere anyị na-amarọ, ụlọ nke anyị na-agabiga, ife anyị na-agabiga tata was a result n'oyibo ihe nna nna anyị ha metara, ihe nne nna anyị ha metara. Amara m ihe nna anyị metara, nna nna gị ma nna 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 anyị, amara m ihe ha metara, amara m nke ọma ọ nke ọjọọ. Ka ihe na-agabiga taa o sitere na abụmọnụ kọs nke na-eso ezinụlọ gị, nke na-eso gị nwa. Amara m ife nke ị metere ma nke nna anyị metere ma nke nna nna anyị, nne nne anyị. Anyị ga-eje n'akwụkwọ nsọ Genesis chapter 49 dịka ndị oyibo si wee kwuo ka ife merụ ife nna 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 mmadụ metara nke bịara na-erigide ụmụ ya. Genesis chapter 49 verse, I'm going to start from verse 3. Now mgbe Jacob na-agọzi ụmụ ya, enwere ndị nke ọ bụrụ ọnụ. Ruben ọ bụrụ ya ọnụ, ọ bụrụ Ruben dị ọkpara ya, nwa izizi ọ bụrụ ya ọnụ. Akwụkwọ nsọ mekwere ka mara na Simeon na Levi ọ bụkwara fa ọnụ. Maka gịnị? Agwa ifefe metere mechazikwezie n'ikpeazụ ọ na-eme ụmụ ya affect. Mgbe na anya ụmụ famata ọ na-eme ha affect. Ruben, Jacob was saying here, he said, Ruben, thou art my firstborn, my might and the beginning of my strength, the excellence of my dignity and the excellence of my power. Unable, verse 4, unable, unstable as water, thou shalt not excel. Thou shalt not excel. Ihe abụmọnụ gịnị? Because thou wentest up to thy father's bed, thou defied thou it, he went up to my couch. Now verse 5 has said, Levi and Simeon are brethren, instrument of cruelty are in their habitation. Nke ihe Jacob na-ekwu. Verse 6, O my soul, come not thou into their secret, unto their assembly, my honor, be not thou united, for their anger
For their anger, they slew a man, and in their self-will, they dig down a wall. Cause be their anger. Cause be their anger. Abawuru kamba kuwezi gwa maka ohere. Ruben abiri ọnụ. Akwụkwọ nsọ mere ka anyị mara na agha niile ụmụ Izrel na-aga. Agụkwa ndị nwụrụ na ụmụ Ruben na-anwụ. Because nna ha bụrụ ha ọnụ. Tutu Moses afụ na ife a karịala, Moses na onwe ya ụzọ onye sị na mba anyị abụghasị ọnụ a. Deuteronomy chapter 33 from verse 6, Moses says, let Reuben live and not die, and let not his men be few. Ebe a ka Moses bughasịrị ọnụ a. Abụrụ ndị ọnụ, nna nna fa abụrụ ha ọnụ. Agha niile a na-aga, Reubenites na-anwụ. Moses enesi anya sị mba na ife a ya emesa ya, because ọ gụgụ akwụkwọ wee chọpụta na nna ha abụrụ nna Reubenites ọnụ. Deuteronomy dịka m kwuburu na mbụ, ọ bụghasị ha ọnụ a, bibie ya. Mana ụmụnne m na Christ, Moses emebiri nke ya, because Moses wụ nwa Levite nke abụkwara ọnụ maka iwe. Gịnị mere Moses abaghị Kenan land nke ọ gbara mbọ ya ije niile afụfụ niile ọ tara n'iyi maka gịnị? Iwe, abụmọnụ iwe. Akwụkwọ nsọ mere ka anyị mara na Moses wee onye nke ihe ọbụla ọ gwara Chineke, ihe ọbụla ọ gwara Chineke, an intercessor n'asụsụ bekee. Ihe ọbụla ọ gwara Chineke, Chineke na-eme ya. Mana Moses never, n'asụsụ bekee, never took time to break his own course. Tata niile asịghị iwu Ruben, Aaron, ịmụ ihe ọ pụtara. Aaron na Moses ofu nna na Miriam, ife niile ofu nna ha bara Kenan land, mba ije ha niile endụrụ n'ụzọ, ọ kwara n'ụzọ. Because of gịnị? Abụmọnụ. Amara m ife abụmọnụ na-eme n'ezinụlọ gị ugbu a. Amara m ife na-eme n'ezinụlọ gị. Amara m ife nna nne ya na nna nna ya ha metere. Nke na-agbara unu mgba n'alụ ụlọ alụso unu ọgụ, na-ebe akwa n'isi unu. Ndị gboo nwere ndị liri mmadụ maka ikikere, lie mmadụ na ndụ maka ikikere. During olden days, e nwere ife a na-akpọ intertribal wars. Amaghị m nke ikikere nke nna nna ya dọtara. Nke tata ọ bụrụgo abụmọnụ nyere ezinụlọ gị. Tata niile ana m asị ka ha rabụ ndị na-ene onyonyo a na-ege m ntị, gee m ntị, gesie m ntị ike. Abụmọnụ ọbụla nke na-aga na ndụ gị ana m ebibi ya ugbu a. Akwụkwọ nsọ si enwe ezi abụmọnụ banyere anyị n'ihi na Jehova Jizọs eburugo abụmọnụ anyị niile, na onye ọbụla akpọgburu n'elu obe, onye nke nwụrụ n'elu obe wee onye nke ga-eburu abụmọnụ. Abụmọnụ anyị niile Jehova Jizọs nwa Chineke eburugo ha ncha niile. N'ihi ya nwa Chineke enwe ezi abụmọnụ dịrị gị. Tata Jehova Jizọs emesigoro gị ihe niile, mana ana m ekwuba okwu n'isi gị tata. Akwụkwọ nsọ si ka onye m na-achọta n'etiti unu ga-ekwu okwu ka m nụ. Tata anọ m n'etiti unu, etiti ezinụlọ unu, anọ m n'etiti agbata abụmọnụ gị na Chineke. Ana m asị ka udo chia na ndụ gị tata. Abụmọnụ niile, kọsịs niile nke na-agagharị na ndụ gị bụ gaa n'iru, ana m eweziga ha ugbu a. Ana m ekpe ekpere n'isi gị ugbu a na-asị o nwere abụmọnụ nke nọ n'ezinụlọ gị, amụtaghị nwa, agaghị n'iru, akụta adịghị, akụta adịghị, akụta adịghị. Ama abụmọnụ si na mmadụ nọ na be unu ahịa anya moto ahịa ju gburururu dee gbururu na ezinụlọ unu. Ana m ebibi ya ugbu a, ana m ebibi ugbu a. Eji m ikikere nke Jizọs wee na-ebibi abụmọnụ niile nke na-agba mgba n'isi ezinụlọ gị, ma nwoke ma nwaanyị na-ele m anya ugbu a. Abụmọnụ amụta nwa, abụmọnụ amụta nwụọ, abụmọnụ aga na di ya atọ ụtọ, di ya atọ ụtọ. Ana m ebibi ya ugbu a. Ọ nwoke bụrụ ọnụ a, ana m ebibi ya. Ọ nwaanyị bụrụ ọnụ a, ana m ebibi ya. Akwụgo eguzo m n'ikikere nke Jizọs nke o nyere anyị, nke o nyere dịka ụmụ ya, sị na yes, anyị chọọ na anyị achọta, anyị kwa aka na anyị ga-emepere anyị ụzọ, anyị kpọọ ya oku na ọ ya aza anyị. Eji m ikikere nke aha Jizọs nke o nyere anyị mgbe ọ dị ndụ. Ọ sị enweghị ife m ji ike eme aha m eme, were na aha m na-abụ amaokwu Matiu iri si na mbido nke mbụ. Ọ sị ana m enye unu ikikere a ka unu wee na-atọpụ ndị mmadụ na-agbụ, na-azụgbo ndị ọya, na-emelite ndị nwụrụ anụ na vas 8. Na anya nwanne m nwoke, ana m agwa gị ugbu a, nwanne m nwaanyị, ka ị nwere onwe gị na, ka ị nwere onwe gị ugbu a, ka ị nwere onwe gị ugbu a, ka ị nwere onwe gị ugbu a. Abụmọnụ niile nke nọ n'isi gị ana m eweziga ya. Ah, Jesus, be free, be free, be free from every causes
I lose you from every causes. Be free right now. The Bible says whoever that Jesus Christ has set free is free indeed. Therefore, nobody oyibo ahụ nọ ihe nwere onye ugbu a maka na mmụọ na Jehova na-aga na mmụọ okwu anyị na-aga na mmụọ ebe ọbụla nọrarị ngwa were onwe Igbo n'obodo oyibo were onwe Igbo n'obodo oyibo were onwe nọ na Naịjirịa were onwe ebe ọbụla nọ ndị nke tụrụ nga nọ na nga ngwa si na nga pụta ụzọ nga ka ọ pụta ka o mepee ka ịpụta ana m asị ka ihe niile abịa na mmezu n'aha Jizọs onye nwe anyị ọ dịgoro unu mma aka mbụ nwanne unu Apostle Val Chukwuemeka Obodozie ịchọọ ka ịkpọkwa m n'ekwentị ị ga-afụ ya na akara onyonyo ọ na-agafe ya afụ ya ka ọ pụrụ ya baa kpọọ m ka ọ dịrị gị mma tata ka ọ dịrị ezinụlọ gị mma n'aha Jizọs aka mbụkwa nwanne unu aha chọọchị Global Heritage Assembly nke dị na Lagos na Igando ọ ga-adịrị unu mma n'aha Jizọs onye nwe anyị ka emesịanụ ka ọ dịrị mgbe ọzọ